n'ebe onye jere iku nwa gbabata n'ọgbọ nwaanyị amụtaghị nwa o ji anọ ịmụ nwa ka o ji echebe nwaanyị mụọ nwa okube ka o ji ahụrụ nwaanyị nara o jiri ọzụwa okpuebi odegbu awụ na na-emepụtụ n'ọnụ odegbu awụ na na-agba mba n'ezi onye dịka ji ekweji ahụ tete n'ụtụtụ ọmara ya eke o ji eji mgba wee bịawu eke wee bu eke na o ji azọ hapụ eke n'ọnya ka eke nabara onwe ya okpuebi udu akọ mmiri n'igbo n'ebe anya oke osisi dị n'iwu mmadụ anaghị ebu ya n'ike anaghị akụ oji akụ oji na-efuru onwe ya ndị ma uru oji bara na-akpị ya nkụ ọ na-enyerụba aka ndị amaghị uru oyi bara na-elori iro ọ na-ahụba abịa o jiri ọzụa na-ekpu anya ọchịchị a ichiri na be anyị na-atọrụ anyị ahụ amalụkwa na-eji esi mee na be anyị mmụọ mbido kwagbaba mmụọ ha ma agbawa n'ebe anya na-ahọ gara aga na be anyị mgbọdị na-akpọgbu n'egbe na-agba n'ihu owelede nzi omenala na-ebido n'ihu owele omenala na-ebido maka ọ na-awa atụ ọkpa n'ihu owele ọbịọba ndị na-achụ mmọnwụ akarịa na ọgbọ mmọnwụ ndị ụka etufudesịbe ọwa ibe dị mma ụka anaba n'ebe anya sinsi onye achụ na nna kpuru n'ihu owele mmadụ one na-emekwa mmọnwụ ihe owele na mkpuwe ọchịrị ọzụwa n'ebe anya iri na ịnọ nwaanyị dị gba mmọnwụ anọba okeke si ka agụrụ gara anyị mere mmọnwụ ma ọnwụ gburu ya ọnwụ nwa n'ebe anya okeke na ọmalụ na-eje ndị nyere anyị ọgwọ mmọnwụ ha naba n'ebe anya ụmụ be m eze obi sọnde m eze obi ntụmawụlọ enyi n'ezi n'anya njegede m agwa ebute m bọọlụ ọbịọba jegede ọmụmaghị ibe ọnwụ gburu jegede ọ na-anwụwụ nene anya ụmụ be m eze obi sọnde m eze obi ntụmawụlọ enyi ifule nwa eze agụrụ azọ onye nwụrụ ahụ n'ebe anya ọnwụ ọma n'ụzọ nwa ama ibe na n'anya adamada ọgụ ka ọnwụ ji eri ya onye mmiri eju m anya ịbụ n'anya wụ ibe nji si na ma nọ na ndụ ebe ebe na onye na mmụọ nsọ ọwụ ibe dị mma na-ene anya anya mụ na-aba nna na ala na mmụọ nsọ ebe ọ na-awụzi isi ọkụrụ ọkụ kụwa ndị na-eje ụka si isi ejebe ndị na-enye ụmụ ikorobịa poizin na mmanya eburu ụzọ jebe ụka gbagba abata n'ụlọ ụka mkpọdakwu otuto dịrị je eso ndị ntụtụ ekwera mmem okwuo na-aba nna na mụ na mmụọ nsọ ndị na-enye ụmụ ikorobịa poizin na mmanya eburu ụzọ kwara mmem ekwucha anyanwụ ibe ndị ga-eme ka fada si kwu emerụ naba ndị ga-eme ka ụkọchukwu si kwu emerụ wee naba emechaa ya n'oche na igbo wee jere olu nwata jee ka ọrụ n'obe nne ya eniere ihe nsi na aja orie nwa ndị ụka be anyị ebe ọ bụ n'ụka na-achịkwa gịnị mere ọnwụ ji egbu anyị daa ochiri ọzụa ochi na nwata ogbuebi tụrụ ihu were n'ọnụ ọkwụ onye ọwụ na riri nyawu ihe abịa nkwụ n'anya ogbuebi ochi ọzọ na-ege ntị ka m gwa ha okwu ọ gịnị mere ọnwụ ji egbu nzebe anyị n'ike ụbọchị dị mma ndị nze amụọ ji taa ọjọọ njọ ndị nze atọ ọjọọ okwu ya ka ọnwụ ji egbu nze n'ike n'ebe anya ọ na-awụ ụbọchị gboo eburu okwu bata n'ọgbọ ekwube anyanwụ okwu ekwudenụ na mma aga ọhụgbọ ṅụọ mmanya onye ahụ na-ataba n'ebe n'anya ndị ọgbara ọhụghọ eburu okwu bata n'ọgbọ ndị ji ego ewere ego hụgharịa okwu adagharị emewure nwa ogbe odegbu ụmụ ogbe ibe nye gị nye nwa ogbe iburu ya odegbu ụmụ ogbe onye na-awụ ibe nyere ya nye nwa ogbe ya ovururu ya odegbu ụmụ ogbe ị na-awụ na nwa ogbe bịa dị ya ọtụba nwa ogbe odegbu ụmụ ogbe nya mara na ụwa na-eme ntụgharị ahụ 20 na-abịa abịa ma onye ọja ahụ na nke bụ ihe echi ọ jiri ọzụa odegbu ka iwu n'ihu odegbu ka iji ahụ echi odegbu ka iji akwụrụ n'ihu n'ebe anya ala niile dị na Asaba anyị ọkpọ gị gwara ya jide n'aka ndị gọọmenti na-akwụ ụgwọ na-egokọ onye wụ ibe ogbuebi o jiri ọzụ ebe anyị ọbata udu akọ mmiri oke nwa si chọrọ akwọ mmiri eji eji na mmanwụ ọjị